Ọ sị na ya ya n'onwe. Ọ sị na nsị anyị na-achọ ịkọwa ka ebe a were aka sị na onwe onye ji egwu banye ya ma ọ nwere onye Igbo wechara n'ebe ahụ na n'iyi. Nwesị mba, asị m mgbere mfada. Nsị a mara ọrụ na-emere ebe a na n'iyi sị na m nwekwara ya ihe m ekwuru n'egwu. Asị na ọ pụtere na etu o mere n'isi ụkọ. Nsị ahụ ya na-ekwu eme ekwu. Nsị nya m nwere kịta nwere ebe a nọ. Nke ga-esi ebe ya na-eme ihe m ekwuru. Oge ụfọdụ n'igwe ekwe m ọbịa ọwa ọkpọ m ji kịta mgbe ndị bidoro bịa ka ndị amata kịta ji agbara urumebo kedu ma anyị nwetara ya afọ ya bụ onye ụzọ bigara akụkọ mana ọka ịma na ihe anyị mere ọrụ Chukwu kpalitere gị mee obi nke ọkwa akwụkwọ anyị nye mgbe gasagide echebu na mma ihe mara na m aka machara nkụwara ihe a and then ọtụtụ ife na-eme nke oge mperi mpe ka o bido elu na ngere emeghị ihe ụmụaka na-eme anyị so na ihe eje ka emeghiri ya ejiri ndị ọzọ na-achọ dekwe ka ibe omenala hapụ anya na-emetụkwa ya nsị ama ịma anyị na-esi nata n'ụlọ anyị nwere ndị ụka ha na-esi na ndị ọrụ mmụọ pụta ebe ka eme oriri anyị na-eri ka anyị na-achọ mana eruzi anyị na-emegheri asị rapụ ọma rapụ nke anyị kwe ndị ọzọ amagburu m ma ọtụtụ ihe ochichago ọrụ oge ego gị na-eje ka oje ihe na-pụta n'iru be anyị kwụsị si na ụmụ onye nọ n'ime ebe a ka anyị na-atacha akọgide a na-agbasi ihe kwuru ozi ya ọ sị na ụmụ onye nọ ebe a asị ihe na okunye Monseigneur, onye agbara banyere ọ dịzikwa ndụ? A na-afọ ma a sị na-ekiri sị n'ụfọdụ n'ụlọ mkpere ebe ife siri ike a na-achọ ya eme na ha na-ememe ndị dibịa onye ekere na onye ekiri ya na nsọ ya biko oge nọ nwoke student ife na-arụ ka agbanyere tabazi elu ka o wee nwere ike nọdụ na this as it world age ended. Saya nak message people to mark out. Gereja terlalu sinar Mmuo. Bukan dia suntik dan dia. Oh my father, I want to say this. You saw them not deep in the car. You saw them making carry out. Once we were going tomorrow, because of my father collected, they saw no Christian in the mind. Then I'm near you. The poor father. You were talking. I can't let you out. Give you
everything has its own scientific explanation. Yes. Everything will, if any issue, be ready to. Have why about one? Women around I got days to come here. But court for can we go see what? Can you? I can't. I got to run for. Ike jindo. I'm the basic. But I agree with my father. Who go in your say happy? Why delay him? You know, for